ihe isi ike ọ karịala, ewo agụụ oti nwata n'ihu nne ya. Ọ gịnị ka ị ga-eme? Chineke zọba anyị, onye agụụ na-agụ na-enwe iwe ọkụ ngwa ngwa. O buru mgbe anyị nọ n'agha, Ọ gara ekwe anyị omume maka na ebere Chukwu ga-ebute ụzọ na-edu anyị dịka o siri mee mgbe anyị nụrụ agha Naịjirịa afọ atọ ghara ịnwụchasị. ọ bụ naanị agụụ ka a na-arịa, mba ajọ ọrịa sokwa n'ime ya. Ndị anyị na-arịa mbụ na ndị anyị na-anaghị arịa mbụ, nke ọtụtụ n'ime ha bụ n'ezie obiri na aja ọcha. I chere na ọ gwụsịgo? Ewuchimo Aga m enye gị azụ maka na esi m olu. ntị na-akọ m ọkọ, A ga-akọdo ole ghara ole, ọnwụ ike ọnwụ ike akarịgo.